Igbo bụ Igbo mma mmanụ, ana m asị nke onye chiri ya zere. Ayọ ka m jiri bịa taa n'ebe ụmụnne anyị niile bụ ndị nọ na ụzọ ije. Ụmụnne anyị niile bụ ndị nọ ụzọ ije. Ebe ọbụla ị nọla, ma ị nọ mba ofesi, ma ị nọ mba Afrịka. Ihe a bụ ayọ nna ya unu taa. Ana m ayọ unu biko ka unu jisikwa n'ike na-akpọlata ezinụlọ unu ụlọ. Ndị ọbụla nọ n'ọpụpụ, ị gara ụzọ ije, ebe ahụ nke ibi, ebe ahụ nke ị nọ lụọ nwaanyị, ma ọkwa na ị kpọrọ nwunye gị jee ebe ahụ, unu agbaba ụmụaka. Gbaanụ mbọ ka unu na-edulata ụmụ unu ụlọ. Ka mbọ niile unu gbatara na mba hafeela n'iyi. Ka afụfụ ahụ niile ị na-ata iji hụ na ị pụrụ mmadụ ka ọ hafeela n'iyi. Ọ bụrụ na ị na-edulata ezinụlọ gị ụlọ, ụmụaka ga-amara na o nwere ebe ha si bido, na o nwere ebe bụ obodo nke aka ha, wee mara na ebe ahụ ha nọ abụrụ obodo ha, n'agbanyeghị udo mmụọ mana na ha nwere obodo nke aka ha. Ụmụaka ga-enwe ike develop be love na your own village. Mara that na o nwere ebe ha si wee bịa, na o nwere ebe nna ha si duru ha bịa, na o nwere ebe ha belong. Ọ dị oke mkpa. Ihe nji na-agwara unu ihe a bụ na ọtụtụ ndị mmadụ, ụmụnne anyị bụ ndị nọ na mba ofesi, ma ndị nọ na ọpụpụ dịgasị iche iche, akwọchago aka wee tiere ọkịka akị, maka na ha bụ ndị gbachachara mbọ niile ha ga-agba nwee ezigbo ihe, nweta ego ahụ ha chọgara ebe ahụ. Mana nsogbu bụzi ezinụlọ gị ahụ na ebe ahụ ha mazikwa n'onwe ebe ha si wee bịa. Ị na-alata ụlọ, ọ bụrụ sọ gị na-alata. Mgbe emechaa ụmụ gị ga-abatazi ụlọ, ọ dịghị ha ka ha bịara ọbịa. Onye nwa na-akpata na ọtụtụ ụmụaka anyị na-amụ na mba bụzi ha bata, ha ewere be nna ha dịka tourist center. Ha anaghị achọpụtakwa na ebe ahụ bụ ebe ha belong. Nna ha kwubezie mgbe ahụ sị ya na ihe a bụ your own permanent home. Ha sị ya God forbid. O nwere ofu nwoke nọ mba ofesi gbara ezigbo mbọ wee lụcha nwaanyị ma ụmụaka, mana ọ na-alata ụlọ na sọsọ ya na-esi alata. Ọ sị na mgbe ya ga-eji akpọlata ụmụ ya ga-abụ mgbe ya dozichere kọmpaụndụ ha, mgbe ya dozichere be ha, rụọ ụlọ, ọ bụ na ụmụ ya bata na ha ga-efilkwa at home, ọ dịkwa ha ka gasị na ha nọkwa ala bekee. Nwoke a gbagidere mbọ ihe a wee rugide ụlọ arụcha, mana bifo na-edozicha be ya otu a, ụmụ ya etochago. Ụmụ ya ndị nwoke na-akwadozi ịlụ nwaanyị, ndị nke nwaanyị sef na di na-abịazikwara ha. Ọ sị ha na ha ga-eji opportunity a ha ga-alụ di wee larutezie ụlọ. O dozigide ebe ya niile, dozicha ya ebe niile na-egbu maramara. O wee mechaa kpọrọzie ezinụlọ ya larute, ka ezinụlọ ya bịa hụgodinu be ha nke izizi tutu alụbazi ndị agbabazie nkwụ ndị a na-agba nkwụ ya. Ọ ya ka ha bịachara, ụmụaka nọ otu ahụ ha latara, ndị mmadụ na-abata abịa ekele, akụ aka na geeti gbagbam emepe ụzọ, a na-ekele. Ụmụaka ahụ ahụ that environment ka ihe gasị na awụnyere ha n'ọhịa, hụ that environment ka ihe gasị tụfịa akwa na ọ bụrụ ha. Ha kpọba nna ha sị ya, jụọ nna ha jụjụ sị kedu ihe o mere ha ihe a, ebee ka ha nọ ihe a. Ọ sị ya nọ village. Ha sị na Chukwu ama nkwekwa. Ị ma na ụmụaka rahụrụ ebe ahụ just a day. The second day ha sị nna ha na ha na-aga town. Ha eje town je nọrọ ebe ahụ, rent a hotel. From na ha rent hotel na town, ha gwa mama ha, mommy we are going o. Nne ha sị ya mba, ha na ha esi ọnwụ na ha na-ana. Mama ya esorokwa ha, ha na-achọ obodo oyibo. Sọsọ nna ya nọrọ. Mgbe nna ya na-akpọ ha sị ya ihe nke ha mekwa n'otu ọ bụ gịnị, ọkwa ha maka ya gbara mbọ rụọ ụlọ a niile ya rụrụ, mee ebe a niile ka ha nwee ike lata feel at home. Ha sị ya na ọ kara gị mma na gị lere ụlọ ahụ gị rụrụ ree ya, ọ gị were ya dashie ndị village. Na ọ bụrụ ha maka gị kowere ụlọ a na ha ga-emecha lata n'ụdị obodo dị ụta, na gị agbajọla ya na ha ga-emenwu ya. Nna ya wee dị disappointed. Ọ gịnị kpatakwara nke a? Maka na ọ naghị akpọlata ụmụaka ahụ n'ụlọ n'oge, obido hụ n'oge kpọlatawa ha ụlọ. Ịhụ na mbọ ya niile anago. Ma ụmụaka nwere ike otu ha kwuru ya, otu a ka ha ga-eme ya, maka na ndụ ndị ọcha ka ha na-ebizi. Ọ bụrụ nke ka ha kwuo ka ha chi ya. Nwoke ọ gbazi aka ka ọ gbara aka. Ya mere ihe nji na-ayọrụ na ihe abụọ, ma ị nọ na mba Afrịka o, ma ị nọ n'obodo anyị nọ o, ma ị nọ na mba ofesi o, biko ka iji si ike na-akpọlata ezinụlọ gị ụlọ. Mee ka ọ nọ ka ụmụaka gị nọdụ n'ụlọ, ha lọta ka ha make two friends at home. Ha make friends n'ụlọ. Mgbe ha na-anachi, ha na ndị ahụ ga na-akpa, uche ha na-abịa n'ụlọ. Iguruguru otu afọ na-abụ, ichiri ha nata n'ụlọ, unu anọ gbagharịa,
ụghọ ụdara ụghọ oroma ha kpagharịa hụkwanụ ndị iche mara na ebe ahụ n'eziokwu eziokwu na onye ọbụla pụtara ụzọ ije nwere ebe ha si wee bịa. Ọ bụ na anyị na-eme ya, anya ụmụaka anyị ga na-adị n'ụlọ, anyị agakwa abụrụ ndị ga-agbacha mbọ ọ bụrụ ndị anyị na obe ha na mba ofesi ma ọ na mba ọbụla anyị nọ ka anyị gbara mbọ ahụ. Ekelekwa m na ụmụnne m, biko jisikwa na ike tụsakwara nụ m ozi a n'ọkwa ihe dị mkpa n'ebe anyị nọ ka ụmụnne anyị nwee ike marakwa mkpa ọ dị na ha na-edulata ụmụaka ha ụlọ. Ndewonu.